Maazị Ndubuisi Ejiofor ekesago erimeri dị iche iche na ego nyere ndị ụwa na-atụrụ ọnụ, ma ụmụ nwaanyị ajadu, ma ndị ntorobịa, ma ndị megoro okenye, bụ ụmụ nwaanyị na mmụọ ekeresimesi. Justice Onyemobi wetara anyị akụkọ a. Maazị Ndubuisi Ejiofor bụ onye wubere Fela Ejiofor Foundation, nke ebumnobi ya bụ inyere ndị ụwa na-atụ n'ọnụ na ndị ogbenye nọ n'obodo ha aka site na iwube ndị ntorobịa, ụmụ nwanyị na imegasị ihe obodo ga-eji na-aga n'ihu. Ka ọ na-ekwu okwu na ya bụ mmemme nke e mere na Otolo Nnewi, Maazị Ejiofor rụtụrụ aka na ya na-enwe aṅụrị iji akụnụba Chineke nyere ya nyere ndị ụwa na-atụ n'ọnụ n'obodo aka, ma kọwapụta na kemgbe afọ 7 na ya bụ otu enyerela opekata mpe ya bụrụ 2,000 ụmụ nwanyị na ndị ntorobịa aka n'ịmụta ọrụ ha ga-eji na-enyere ndụ aka. Ọ rịọziri Chineke ka ọ gọzie ndị niile na-esi n'aka ya enweta ihe, ka ha onwe ha sikwa n'otu aka ahụ zụlite ndị ọzọ. N'okwu nke ya, ka onye ji ọkwa dịka onye isi Akpọaza Group na CEO Best Brain Contest, bụ Honorable Frank Igbojindụ, kọwapụtara otu ahụ dịka ndị hụrụ agụmakwụkwọ n'anya, ndị nọrọ n'oge ugbu a site na njikọ aka ọnụ nke ha na ndị Best Brain Contest, ma rịọzie ndị ahụ niile ritere erere ka ha kpekwasị ekpere n'isi ya bụ onye wubere otu ahụ, ka o wee nwee ike na-aga n'ihu na-enyere ndị mmadụ aka. Na ịza ajụjụ ọnụ nke a gbara ya, ka onye odeakwụkwọ Fela Ejiofor Foundation, bụ Oriakụ Augustina Esone, ya nakwa Uchenna Na-eto, kọwara na enyemaka ahụ bụ inyere ndị ogbenye aka bụ otu ụzọ iji wee nyeghachi obodo nke nyere ha aka, ma kọwapụta na ya bụ ihe ha na-eme ga-aga nnọọ n'ihu ibenata ahụhụ ihe isi ike butere n'ebe ndị mmadụ nọ ugbu a. Ka ha na-azakwazi ajụjụ ọnụ agbara ha, ụfọdụ ndị ritere erere, gụnyere Oriakụ Nonye Anọwai na Maria Nnamchi, kelere ya bụ onye nyere ha enyemaka ahụ, ma rịọ Chineke ka ọ gọzipụta ya, were ogologo ndụ na ahụike chọọ ya mma. Ya bụ mmemme nke e mere na be Maazị Ndubuisi Ejiofor nke dị n'Egbu Ụmụenem, Otolo Nnewi, bụ ihe a nọkwara n'oge ahụ wee bunye ọgbatumtum nke ndị Katapel na ₦50,000, nke e nyere ụmụ nwanyị ndị di ha nwụrụ anwụ abụọ iji nyere ha aka ka ha bido ịtụgharị aka wee nwee ike kwalite ọnọdụ ha na ezinụlọ ha.